Ya bụ nnabata ka nna anabatakwa ọnụ. Amachara m ọnụ mgbịrịgba, machara ụnụ ekpiri, were asị ụnụ nnọọ n'oge nkụzi anyị n'ụbọchị tata. Onye na-afọ ụbọchị nọ nso, Ezinwa Anaedo. Ana m eke nwoke na-ekene nwaanyị. Asị m ka onye chiri nya zerokwa ma nzezekwara ibia. Tata anụ achọrọ m ka anyị kwuo okwu gbasatalụ choice of life partner. Ije di nakwa alụm nwaanyị. Ihe anyị ga-ekwu tata is more like some suggested tips towards making choice of life partner. Biko soro na-agbasa ozi a, share this video. Dịka nsikwa na-ekwu, choice of life partner. Ịma na ihe gbasalụ choice of life partner dị mkpa rie nne na ndụ mmadụ. Ọ bụ a determining factor. Your choice of life partner will determine the extent you can go in life. Maka na nke bụ eziokwu bụ na marriage bụ ife mmụọ. Ọ na-ebido na mmụọ. A sị na ọ na word ka ọ dị gbasa ọdụ ka ọ dị egoro, the principle of correspondence. Correspondence, all natural principle. No na board ka ọ dị gbasa ọdụ ka ọ dị egoro. Enyi na-amụta enyi, mgbada na-amụta mgbada, ife na-adụ ka ibia. A sị na ọ bụ ụkwụ ka eji eto agbọ. Ụkwụ ka eji etu agbọ. Afọ agba amara agbọ. Nwa ji adị ka onye mụrụ ya. Ma ọ bụrụkwa Oliver dị ka okwe. Ụkwụ ka eji eto agbọ, afọ agba amara agbọ, nwa na-adị ka onye mụrụ ya. No na word ka ọ dị gbasa ọdụ ka ọ dị egoro. Your choice of life partner have a lot to say about you fulfilling your destiny. Na nwata nwoke ma ọ bụ nwata nwaanyị topụtelụ. Nwata nwaanyị topụtelụ maka ịlụ di. Mba, maka ije di. Nwaanyị ada anụ di. N'ọdịnala omenala Igbo. Ife nwaanyị na-eme na ọ na-eje ije di. Mana nwaanyị ada anụ di. They are two different things. Nwoke na-alụ nwaanyị. Mana nwaanyị ada alụ nwoke. N'ọdịnala omenala Igbo. Ihe anyị nọ na-ewe Igbo ọ bụrụkwa anyị anaghị akọ akụkọ maka western culture here. Na nwaanyị wee ije di ka ọ na-eje. Mana nwoke na-alụ nwaanyị. Ihe a na-ada asụ alụmdi na nwaanyị is wrong. No ije di ka nwaanyị na-eje. Na nwata nwa agbọghọ topụtere ije di kwesịrị ikpebelu chie na ndị ichie bịa. Nna biko echi ka m wetara ego a na nkwọ biko dewe n'iwe. Mụ chefukwuru sef aka m ịga POS weta the money. Ma don't worry, anyị afụ na nkwọ echi na gị nwa nwata nwaanyị topụtelụ maka ije di. O nwere ike ịma gị ụmụ nwaanyị itopụtara na-agbọ
So dịka gị nwa bụ nwata nwaanyị na-etopụta, ị na-etopụta agbọghọ, ụmụ nwoke ebido na-atụnye akwụkwọ na-ede letan. My favorite musician Osadebe asị ama ka nwaanyị adịna, ụmụ nwoke ga na-egbu okporo ofifi n'azụ ụlọ. Ịma dịka nwaanyị ebe ị na-etopụta, ụmụ nwoke ebido na-egosi interest. Ịma otu anyị si eme maka ihe gbasara marriage kịta na otu ndị gboo si eme ya abụchara ofu. Ọ bụchara ofu maka na oge gboo, ụbọchị wuru gboo, nọ na abọlị onwe ha na-akpọ betrothal. Ndị omenala befa na nke a itechala ọfụma awụ ndị Juu. Ihe anụ wee dere na Baịbụl, Jizọs ọkwado onye Juu. Ya ede na Baịbụl asị marriage wee dị betrothed to Joseph. Ada betrothal bụ na aka amụrụ nwaanyị abịa oge ọ ka peli mpe, o nwere ike otu a nọ kịta wee na mụ mụtalụ nwa nwoke, mfụnya bụ nwaanyị amụtalụ kapelu mpe, eje mbe nke nwaanyị jee donye nkwụ n'isi dị nwa, ọ kapelu mpe, nwata nwoke mmụrụ nna adonye nkwụ n'isi ya for the lady kapelu mpe. Onye ọbụrụ betrothal enwe consent na nwata nwaanyị a na-etolite n'ọkwa onye a ya anụ ya. From that moment on, ebido mewe preparation. Mana before eje for that betrothal, a na-agba njọ. Ihe melụ na a lot of marriages na-agasa n'ụwa anyị nọ na eketa abụọ, that aspect of ịgba njọ. Anyị eji ọzọ wee kpọrọ ife ịgba njọ nwaanyị. Ịgba njọ nwaanyị ka ndebe nke nwoke na-agba njọ nwaanyị, ka ndebe nke nwaanyị na-agba njọ nke nwoke. Agbachacha anya bụ njọ ahụ, ọ njọ akọ ya agbacha nke nwoke, nna nke nwoke ewee chọpụta na ezinụlọ amụ nke nwaanyị a na ọ bụ ezigbo ezinụlọ ka ọ na ha nwere agwa ọma, na ha nwere ịmago dị akụkọ ha dị mma. Akụkọ ha dị mma, wee jee betroth the lady, wee donye nkwụ n'isi ya, wee chewezikwa mgbe ha toru. Nọ na-adị mma tupu nke nwa bụ nwaanyị nwoke wee bịa na-asị gị agọmarị yu. O kwesịgodo ka ije gwa nne na nna gị. Ịgba nne na nna gị esi ya na onye dị otu a n'obodo dị otu a na-ekwu okwu maka ọnụ. Nne na nna nwere ike kwụsịzi oke ka afọ ya dị anya, iwee mee invite ọbịa, ewee jụọ nke nwoke ahụ jụọ, igbu onye ebe ya wee ka jụọ nke nwoke, ọ sị na nna ya bụ nwoke afọ anụnwa na n'ebe dị otu anụnwa. Asị oke nwoke afọ anụnwa nke eze onye nwanụ mụtalụ. Ebido trace wee genealogy, ha nọrọ ebe ahụ trace wee genealogy nke nwoke. Asị oke ajụkọtacha nke nwoke ajụjụ, asị oke nnọọ normally nke nwoke bịawa ọ ya eji ife aida mmanya wee bịa, no matter how small, hot drink o were wee bịa, ma ọ bụ nkwụ enu o were wee bịa, anadị ya nkwụ aṅụọ ka a wee matagodu. From that moment on, ebidozie ịgba njọ na ndebe nke nwaanyị ejezie bidozie jụba ese about the foundation of nke nwoke, maka na enyi na-amụta enyi, mgbada na-amụ mgbada, na ife ọbụla agwọ mụlọ ga-etoliri ogologo. Nwa ata ka agwọ mmụọ ife ya abịa kwụrụ ọtọ ka mmadụ, ọ ya amụkwa ihe na-akpụ na ana toro ogologo. You understand?
so nya mere anyị eji wee jee na foundation of nke nwoke ahụ wee jụbagodo ese anyị ebigo before ebidoro ejuwa ya ma nke nwoke kere ihe ọ na-alụ, nke nwoke ọ batara ego, nke nwoke ọ na-agba plane, ọ na-agba moto. Before ebidogo abịagodo na nke nwoke na-abịagodo maka ya nke nwaanyị ebigodo ụzọ jụwagodo about foundation ya, ebe o si wee pụta, about nne ya, nna ya, family fi imefa, kedu ka ha si eme, ka ihe eji malụ fa. This is physical research. Ọ bụrụkwa nke ije jụ ese na nke ịgba afa ka na-abịagodo. Anyị na-ekwu okwu ije gba njọ physical nya eje and fire amakwan, maka na ọ na-adị mkpa ka ị mara ebe nwa gị na-aba, maka ada ama maka origharị n'ụbọchị bụrụ ugbo. O nwelu ndị na-ada anụkọ onwe fa, despite that they are not of the same village, they are not of the same whatever. Mana na o nwere ihe mere gboo merụ na obodo na-aba cannot come in time. O nwere ihe mere that na isi n'obodo anụwa ata mmadụ n'obodo nke mmụọ a na befa ebido mgba asị mba na ọ ya eme. Ụbọchị wuru ugbo anụchara agha, ejicha mmụọ wee nụ ọgụ n'obodo a nụrụ agha, and ka a na-anụnye agha obodo nke a tikuru mmụọ befa wee jewe ọgụ, nke na itikuo nke befa wee nụọ ọnụ chacha anọ nya ọgụ ahụ. Ịfụda that na at the end of the day mmụọ a na mmụọ a na anọrụgo na enmity. Onwe ọ nata ka ihe esi wee nụta mmadụ fọm ana etinye na ka mmụọ a kpete, maka ngụwa mmadụ ka ị nụchala ọgụ iwe fo n'obi, mmụọ itikuru wee jenyawa ọgụ a iwe fo ya. Enwere many reasons mere na ụfọdụ obodo ada anụ ibefa. O nwekwara ihe other reasons, ma maybe like na ebe ị na-eje ije nụta nwaanyị na o nwere ife fada asọ mana obodo unu na-asọ ya. Next day for example na ebe ị na-achọ ike ya nwa gị di na obodo ndị ahụ na ha na-egbu eke rie ere na ha ji emela anụ, ma na abụọ nọ eke bụ ife nọ na nsọ. Esi ka ije ikeje nwa ụdị ebe ahụ o ruo ebe a ka o sofa na-eri eke, ife ọ na-edo na nseke, ife ọ na-edogo nseke. Ma ọ o nwere ihe ịgba njọ na-adị mma amalụ ntọala, because it's not just about I love you. Ihe mere na a lot of marriages are scattered today about that adaghị agba njọ, marrying based on love. Igbo anaghị anụ nwaanyị based on love. Igbo na-anụ nwaanyị based on compatibility, not based on love. Ịfụnanya ejiro ya anụ nwaanyị, not based on compatibility, and the compatibility will both human and the spirit. Ekwuo maka human compatibility, abịakwuo maka spiritual compatibility. Abịa ajụwagodo ese maka nne na nna nke nwoke, na ọ bụrụ na ihe dị ka jugide ese na genealogy fa wee bịa chọpụta na o nwere ka o si wee lọgoi na along the line na their genealogy na o nwekwara ka o si awụ na fa na-enwewe problem n'isi na ụbụrụ. O nwere ndị ọrụ na their lineage ha na-enwewe ịmụ ihe ụbụrụ nghasa that normally stir up from time to time. Ajụgidoro a na-ese wee rute dia asị mba, nne ana nke nwaanyị asị mba na aya eje, maka na ama na o nwekwa ike nke nwoke wụ nwafa na-abịa ịbịa nọ nke nwaanyị fa. O nwekwa ike such thing na-adị eme yo, mana ọ dị na their gene, ọ dị n'ọbara ha. O nwere ike ka ọha emie, o nwere ike nwa ọ ya amụta o mee ya.
ụmụ ihe a ka eji ajụ ese maka na ihe ahụ dị na ji na-adị ma ọ mebi na-abịa jụgide asị o wee na famili nke nwoke na ha na-eme aka ntụtụ izu ori asị mba na nke nwaanyị agha eje o nwekwa ike ma nke nwoke na onwe ya aka ya dịkwa ọcha ọ dị nyanwa adịghị eme aka ntụtụ mana ọ dị na their line na their lineage no na in the time past na ha such thing merụ ịghọta ndebe nke nwaanyị asị mba na mmafe agha bụ ebe ahụ ka nke nwoke anaghị eme ya today o nwere ike bido mewe echi ma o nwere ike mụta nwa ya eme ya because ọ nọ n'ọbara ha already asị na ọ nataruchi ada akacha ya ada asapịa na wit mmiri. Do you understand? Ụmụ ihe a ka o ji adọ mkpa ịgba njụ da na ajụchazienụ ọ bụrụ na famili nke nwoke na genealogy fa dị oke abịazi ebe izie n'isi nke nwoke oke mgba ngwa nwoke na-achụ ya nụ nwaanyị how far nwekwara ihe na-alụ kedu onwekwa ọla kedu akara aka gị onye ka o ji adọ mkpa na mmadụ nọ ndụ kwesịrị ime nwoke nọ ndụ kwesịrị ime na ọnụ ihe dị otu a ka eji mara ya. Igbo anaghị promote laziness. Ọdịnala na omenala Igbo anaghị promote laziness. Oge nwenata ihe ọ bụgoro na nkwụ ka ị na-ete asị na ọnwa dị ochi ka ọ bụ na ọ na-ete nkwụ na ọnya ka eji wee mara ya ma ọ abịa sị oke na ọ na-akọta nnọọ ọrụ ugbo na ọnya ka eji mara ya o na ọ kọjacha ji otu anụ a na-ekwa ka ji ya na ha asị oke ha ọwa ife ọwa aka ọrụ oke ma ọ wa abịa sị oke ịmago enwe nna oke na kapịnta ka ọ na-arụ ịghọta na ọ mara ya ama and ọ na-arị ya na-ahụta ya ọfụma. Ihe eji ajụgasị ese anụ ahụ ka agba mbọ fụ na nke nwaanyị baa ebe ahụ na-agụ ama ngụ ya ya na ụmụ ya. Ịgba njọ na-adị mma mana ịmazi ihe na-eme n'oge anyị a ya afọ m onye Oraifite be nna osi ebe anụwa nawa obodo nna afa ji ụgwọ efi oji ije nụ nwaanyị osi ebe anụwa ọnaba ana Yoruba osi ebe ọnaba ana Kalaba osi ebe ọnawa obodo dị fa ijeje nụ nwaanyị. Jụzie m otu nne na nna ya esi wee je gba njọ kedu ka fa ya esi wee ma ntọala nke nwoke kedu ka fa ya esi wee ma nne na nna nke nwoke na ihe gbasara ntọala fa ka ha ya esi wee ma the behavioral pattern the character of their family ka ha ga-esi wee ma maka na ụzọ tere aka ịfụta that na the chances for ịgba njọ proper ga-adị very slim or not at all. Ọnya nsogbu anyị na-enwe kịta mmụgbagharị ọ na-emezi a lot of us na-ejezi general nwanyị from obodo mmụọ ọfa na mmụọ obodo gị amachighọ ịnụtazie nke nwanyị echi katakata maka na mmụọ a na ebe anụ watara ya anawatahọ ya anụ maka na mmụọ soe maka na ịma na nwaanyị ka nwaanyị na-eje ije dị ka mmụọ be nna ya soe. Yes ka nwaanyị mma mmụtara kịta anụnwa siri ana be m na-eje ije dị ebe ọbụla ọda na-eje mmụọ be anyị soe agwụ be anyị soe ogwu be anyị soe aja ana be anyị soe mmiri be anyị soe ihe mmụọ niile ọ na be anyị soe wee je ije dị ahụ. So ọ bụrụ na ọ batawa ọ gbakọsịrị mmụọ niile ahụ wee bata ọ batazie na ọ bụrụ na o nwere na mmụọ ndị so wee bịa amachịrọ wite mmụọ nọ n'ala already ịfụ na enwe spiritual war ahụ ka mmụọ na-anọ ọ ga na-apụta ife n'ahụ ya ụdị na nwaanyị ọ ga na-apụta ife n'alụfa fa ga na-apọ nchi onwe ha ka ihe nwanne obere oge nọ na-agbasa na na-anụcha ana
because you cannot hold. So now here now one of the reasons I get here wrong go that distance marriage. Maka ema oye kwezi nne na nna malo ebe nwafa na aba. Ịgba njọ ị na-eje ajụ eje obodo nna afa ji ugbo efi ya ma ho nya ka ịma ebe ahụ gịnị ka ịma. Na-emezi under probability tụrụbọm kedu nke ka mma. Onye ihe anyị na-emezi kịta. Unfortunately, in most cases, we pick the wrong. Ọkwọnụ nya ka ndụ ndị gboo ji akala m mma. Ndị gboo nya ndị gboo they marry within. Ebe ya edufe anya korokoro na ebe nna abawe ebe mma. Ebe mma. Ebe dorufe anya na ebe anụ nna aba na onwere na n'ọnwụ freeborn. Na ọbara ha dị mma. Hanan within. Agbara m ọnụ ihe mere my grandfather mụtara my father. Jere no why just neighboring village ebe. Just a stone to nọrọ ebe atụ okwute. Ọ daa na be nwunye. O je ebe a je nọta nwanyị. Agbachacha njọ ọfụma ọ mara family ebe ọ na-aba. My father no onwe ya tolitekwa. Chọkwa ya no nwanyị. Jewekwa ebe ahụ the same, not just the same video but the same ụmụnna nna nyanwa sigwa ya nụta nwanyị. O jekwa ebe ahụ korokwa ofu nwa ada. Nọlọkwa my mother. Bata na ikwu nne m na ikwu nna m ọwụ the same ụmụnna. The same video, the same ụmụnna, the same alụsị. These two villages now. Eziokwu na ndebe my mom nwere alụsị nkefa, ha nwere mmụọ nkefa, ndebe anyị nwere nke anyị. Mana these two mmụọ ha na rapport, ha dị ka 5 and 6. Ịghọta? O were oge gara aga in the past agbara afa asị na one of the mmụọ nara na be nke ọzọ. General na dia na-eri nri. Ịghọta emejọrọ ya. Wee na nke na be onye nke ọzọ. Mmụọ ibe kwa. Ya nọrọ ebe a mechakwa after ka obodo mechara ihe niile ha mecha appease ejekwa kpọnata ya. Ifu na two of them ha na-apụkọrịta obodo, ha na-emekọsị ife ọnụ, ha no esemokwu. Ọ mmụọ na-aba ka mgbata na be m ihe. The two are one. Onwe ha esemokwu dị nothing, nwe ya ka anọkọta asị na nke a mere nke a mekwa. Odeka mmụọ akọ no asef ka ọ ya ịkpọ atagodu fa ọgọ na ịgba ha fu oriko otu esi agba mmụọ oriko. Ọ dị enye nsogbu. And the time bịakwuzie nyelu mmụọ aka. Mmụọ abụọ mbụ nwafa. Na njele afa kịta anụ asị m mgbaje ikwu nne o ji eme ihe dị otu a. Ikwu nne m ụjọ se stone to anọ m dị mee ihe m chọrọ ime. Ịgba afa asị uje n'ikwu nna o mee ihe dị otu a the same place kpa ijekwa mee ihe ị ga-eme. Mana nke isi ebe anụ a na obodo nna afa ji ugbo efi obodo ya mahọ. Eziokwu some people ga-enwekwa their reasons as no cross marriage ịmago ka agba. Mana ndị gboo ya afachie nụ nwaanyị fe je ebe fire trek uwe jebe ndị ọgụ fa makwa ife. Fa amụ ife. O nwere ụfọdụ ndị n'ime anyị na-anụ nwaanyị ebe ya bụ na-achọrọ ije mee ife n'isi nwaanyị. Nze na ọzọ enwere ike nze na ọzọ na abụọ na enwere ike iso wee je dị njem because of what? Na enwere ike ije njem ahụ nata ya that same day na-aga alalụri alalụ maka na ụzọ eteka. And ị mara ndị nze na ọzọ nze na-ezekwa ife ọ bụrụkwa ife a na-emekịta. Nze ada alalụ outside of his house and ọ dị eri nri outside. Therefore ha bikwudete na mekwuzie fafa ada eje njem fa ya eje nọte aka. So mekwuzie ngwa na wee na-anọ dịka nwaanyị ahụ nya ịkpọrọ nze na ọzọ jewe obodo nwanụ eru ebuko hotel alalụ ma ọ moto gbagido n'ụzọ. Anyị anatada de nze na ọzọ asị na oye so wee je. So ụmụ ihe anụ ọfụ iche ọ bụrụ na nna gị ebu nze kwesịrị na oye so wee je nụtalụ gị nwaanyị gị nwa bụ nwoke. Ife na nna gị aya eso wee je. Mana kịta anụ a na-agagbuzi ihe niile. Nze na ọzọ yara asị o anyị eje bukuoro m hotel
book room ka ejewe ya odu alala ala no ihe ọ na-esiri ebe ahụ lichacha ya mechasịcha aka nsọ anọzi adị idewe nsọ andọ nsọ bụ ndụ o mezie ya na-anwụ n'ike so enwere so many reasons o ji wee dị mkpa na mmadụ at least jedebe ụzọ dị nso ka ya mara ebe ị na-ada. It's an advice anyway. I'm not forcing no. I'm not etiokwa m ya ka ọ bụrụ iwu. Asọkwa m na omenala Igbo anaghị anọ ndị mba. Ekwuokwa m. I'm only advising. Maka this aspect of ịgba njọ. Now, after the physical ịgba njọ, meeting one-on-one to ask questions, meeting people that's around that knows the family to ask questions. Apart from that, a na-ajụkwazi ese na mmụọ dịka ịgba afa. Ezigbote afa ịgba afa mana ịgba afa a na-agba gbasara nwaanyị iji ije dị ma nwoke nụta nwaanyị bụkwa dibịa na-agba ngwa na-agba uche onye ka o ji bụrụ na tupu ikunieri ije n'afa n'ihi ebugodo ụzọ je gbaa njụ onye nwaanyị na-achọ ịnụ ma ọ bụ nwoke na-achọ ịba be je gbaa njọ ime physical observations and analysis mana most of us that physical observations and analysis anyị adịghị agba ife nọ dibịa gbaa afa bata na merụ nji ada agba that na too much dependence on afa na-eme people ha dị mentally lazy, spiritually lazy, or laziness na-akọsi ya ọ na-enye anyị na-afụtazi afa as an escape route from doing what we should do, where you should apply common sense. Esi dibịa gbalụ ya afa eno after ka ị gbachalụ njụ ịnụtacha from direct source then ewe jezie n'afa ka a jụọ ese n'isi mmadụ na-aba na fa ya ebikwa fa bikwa ndụ anyị adịkwa ọmụmụ anyị adịkwa chidimma ya adịkwa ya batakwa akụ na ụba anyị anọtekwa aka and onye na-eje ịgba afa anụnwa abụkwa nna nke nwaanyị na nne na nna nke nwaanyị na nne na nna nke nwoke ọ bụrụkwa nke nwoke ikunijewe n'afa ma nke nwaanyị ikunijewe n'afa eje agba afa ebe nna ụnọ ndụ na onye nna ya nọ ndụ enweghị any business with ije n'afa hapụcha n'ụwa kịta anụ ihe niile bịaziri akọ nna gị nọrọ ndụ you have no business ije n'afa ị na-eje n'afa ije mee gịnị ka ịma a na-akọ n'afa dibịa gbachara ya afọ ya agba ukwu uche ọ nna gị ya eje ọ bụrụ ngị nwa ọkwa maka ndị ya bụ abịakwute dibịa na mbọs dibịa gbaalụ ndị afa o wee nwoke na-abịa maka ọnụnụ m gbaalụ m afa ka mmadụ ma you can imagine ngịnwa bụ nwaanyị na-eje na-eji afa nwoke eje n'afa ka dibịa gbaalụ ya afa n'isi nke onye kọọlụ gị ụjọ a na-atụkwa gị. This is mistake that most of us make. Ụjọ a na-atụkwa gị iji afa nwoke wee je n'afa. You are getting it wrong. You shouldn't. Onye okonọlụ ahụ dịle bụ nna gị ma ọ bụ onye na-asị nna gị na family ọnụ ọnya okonọlụ dịle ya ije na dat ije jụọ ase ahụ ọ bụrụ ngị nwa then gị nwa bụ nke nwoke onye ọwụọlụ ya ije jụ ese nwaanyị ị chọrọ ịnụ bụ nna gị maka na actually in ideal sense of it ọ nna gị na-anụtara gị nwaanyị. Yes, ọ bụrụ ngị nwa nke nwoke na-eje ịnụ nwaanyị nọ nna gị na-anụtara gị nwaanyị nke nwaanyị bụrụ nọ nna ya na-eke ya di. So you have no business going to afa. Ọ nna gị ka ọ dọrọ ije gba njọ nna gị ya eje gba njọ nne na nna gị ya eje gba njọ especially nna gị ọ nna gị ya gawa kpọrọ nne eje nya ya eje gba njọ nya ya eje n'afa je jụọ ese then wee gbaa afa wee marụ ihe a na-ajụ ese n'afa maka mmadụ na-abọ chọrọ ịnụ onwe fa bụ nke mbụ ma ha nụọ mmụọ a na be anyị na nke fa
amakokworo. This is the first thing I consider good. Mmụọ na bai na mmụọ befa o makokworo. Now the first thing I na-ajụ ese n'afa. Akpọnye mmụọ nke anụ akpọnye mmụọ nke ajụ afa ajụjụ. Ọ nawatakwa na mmadụ na-aba ya anụ. Nya nke mbụ nke bụ anyị wee bụrụ ma ndụ ọ ga-adị. Of course, ọ bụrụ na mmụọ the two spirit of the land kpeta, then most probably ndụ ga-adị. Then ihe ndị ọzọ dị mma ga-eso. After that, wee jụọ ma ndụ a ga-adịkwa. Fanụọ a ga-anọtekwa ndụ aka, isi anyị akakwa alụ. Then wee jụọ ma a ga-enwekwa ọmụmụ. A ga-enwekwa ọmụmụ, ọmụ nwoke ọmụ nwaanyị. Then wee jụọ ma akụ na-enwe ọ ya adịkwa. Akụ onwe nwaanyị ya anụta otu a. Ebe niile akụchisia. And agwagwo my most of the factors na-ebute no disagreement in the spirit realm bụ ihe na-ebute karịa. Disagreement. So ihe ndị a ka ya ajụcha n'afa. Mmụọ wee si go ahead. Ma mba sekwụsị. Mana whatever response afa nyelu gị, ị ga-eji wee ghagbu afa uche ịgbala onwe gị and njọ ijerujegba. Njọ anyị ije ejegba iweruzie wee nya summarize imeziere onwe the analysis and conclusion. And afa anụ anyị agba ọbụla kwasụ ofu ebe. Ya agbazu ụzọ ebe na-abịa ịtọ ịnọ. Ụfọdụ ya agbazu ụzọ ebe ịsa. Afa before wee malụ. Ya bụ ihe na-agba gị na ọbụla ọsọsọ ihe gbata n'afa ka ihe eji wee take decision about your marriage. Ọbụla ọsọsọ ihe gbata n'afa. Now before you jere n'afa, you kwesị go make other research about onye ị na-anụ. Ịghọta ihe na-ekwu. Then o nwekwara ụzọ ọzọkwa mmadụ nwekwa ike isi wee jụkwa ese gbasara onye ọ na-anụ. Ngịwa na onwe gị. Maka na ịma nje n'afa, ngịwa bụ nwoke. Ọwụ na nna ọka nọ ndụ, ma ọ na diọkpala nne ọka nọ ndụ. Ma somebody na asị nna gị na that family ka na ya. Ị kwesịrị ije n'afa. Na ihe ị kwesịrị ime bụ ị nwere ike iwere ọjị. Ị nwere ike iwere ọjị wee kpọkuo chi gị n'ọra gị na ha ya. Ị gbafa onye dị otu onye dị otu onye dị otu a mara mụ na ya na-adị na mma na anyị ana m ekwu okwu maka enu ya. Ma nawatakwara chimi nawatakwara ndị isi ebe nna m nawatakwara. Ị gọọlụ fanya wa ọjị ahụ sụsọ ya wifi kwesịrị ime asị nwoke. Ọ bụrụ ya gbara jewe n'afa iwele afa nwa mmadụ jewe n'afa ndị isi ebe nna ya kọọ ha ji ije isi na ogene ọhọzi nke nwaanyị ya ewela. Yeah, we do certain things these days without thinking. Yeah, we just take it normal thing. No right yeah. Nwaanyị nọ ifu nwaanyị wele afa nwoke na-abịara ya ọnụnụ wele afa ejewe n'afa tikapụ jewe n'afa njekọ ọ gbadoro nke nwoke njekọ ọ gbara ya tikapụ jewe n'afa ka eje jụọ ese. Don't you know you are breaking spiritual principle? You are breaking spiritual rule. You are bringing yourself under judgment by so doing. No, you don't ime that ten or bon nage. Ejis na afa nwoke wele eje na afa ka ya malụ fonde ya bịa dibia read this person for me. Read. Enu na another language ma no ya na asụ efu enwere ihe ọma. Also not read this person for me. Ị na-read ya n'ọwa akwụkwọ ederede. A na-akọ bullshit. Ejis na afa nwoke eje na afa ma eburu nwaanyị. Ife ihe eme were afọ onye were afọ onye ahụ nye nna onye were nọmbịa nye nna ọ nna ya akpọzi ya na fon ọ bịa nna gị afụgodo iru na iru ya na ya ekwugodo iru na iru before abịazie were ri afọ wee jewe n'afa. Otherwise ma na-adị iwu adị nke nwoke ahụ chọpụta na iji afọ eje n'afa without telling him. Ofu ọjị ka ọ na-edere ego n'isi gị. Ndị isi ebe nna ya apịawa ọkụ mmụmụ ịfụnanya na-aba.
maka na ịdago iwu ikpe malụ gị and ma onye ọ na ikpe mara na mmụọ hey mmụọ pịawa ya ọkụ mmụmụ ya ada eme ebere ada asị ndo a na-apịa gị n'ebe maka na ikpe malụ gị ị ga-adị very careful n'ime ị na-eme ife mmụọ ikpena ka ikpe mma gị eme n'ihe ọbụla ya sị na ihe anụ a n'imeri ya ọ wụrụ ikpe ji wee ma gị na mmụọ once ikpe mara gị kachim nwanne mmụọ agado ya aka aka oghere eme gị ịwa aka oghere eme gị ịwa so ihe ndị a niile bụ ihe mmadụ kwesịrị ime ka ọ ya baa nụọ nwaanyị ji ije dị ọnụ anọ na be di ya olu ebe ahụ kwesie ya ike ngịnwa na onwe gị ihe njikwa were ekwu okwu maka na ị kwesịrị iji afa wee merụ 100% concluding factor for your marriage bụ ebe ihe a na-eme ebe 3 or 4 years orugo 4 years oge aka nọ Lagos mgbe aka nka batara ọdịnala ọfụ mgbe aka m bidoro ide articles ọfụ na Facebook. One guy like that kpọrọ m from I think from US or so abroad corner ọkpọ m ọsị m anọ m na shop that day phone m ring and pick ya ọsị m na onwere ajụ ya chọrọ ịjụ m na ọ gịnị melụ afa ọdịnala Igbo ji emislead mmadụ nsị ya na-akọwa maka nghọta ọsị m na obi na-agbawa ya n'onwe nwata nwaanyị ya fọrọ nnọọ like ya the girl oge ya nọ Nigeria bọsị na ya natara Nigeria wee fụ the girl like ya wee gba ya okwu ya na ebido dịwa na mma o wee na the girl na mgbe ahụ ọ ka desiwa ya ka ọ fụ o wee nọzie ọ naghị aga school ya wee kpọrọ the girl ewefa wee jee jụọ ese n'afa o ji afa the girl wee jee n'afa ka efu number 1 mistake na ngịnwa nwata nwoke dị interested na nwaanyị o kwesịrị ịwụ ngịnwa ya eji afa nke nwaanyị jee n'afa nọ nna gị ihe ọzọ one of the reason o ji wee wụ nọ nna gị kwesịrị ije ya bụ njem bụ na ndị ichie mmụọ na-asọrọ okenye anya o nwere certain information mmụọ ga-agba nna gị gbasara nke nwaanyị ọma mgba gị nwa bụ nke nwoke nna gị jee n'afa ije jụọ ese maka nke nwaanyị ịchọrọ ịnụ o nwere certain information mmụọ ga-enye asị nna gị mana gị nwa ije mmụọ ekpuchie that part ọma mkpugherụ gị yes maka na nna gị bụ okenye mmụọ ya asọrọ ya anya onye ọwa ọrụ ya ime so number 1 mistake the boy the guy imegodoro na o ji aka wee je gbanyawa afa ọsị m na ejechara mgbacha afa na egbazukwala afa many places afa wee kwuo sị na fa abụọ they can go ahead na fa abụọ can actually marry nya wee si oke o wee kpọrọ the girl tinye n'akwụkwọ ọsị the girl nya dee jamb mee ka ọ baa university kpa nwatakịrị baa akwụkwọ o wee si obodo oyibo wee na-asụjuru nke nwaanyị ego na akaụntụ na-azụ ya n'akwụkwọ rent area wonderful apartment na campus furnish area ya nwatakịrị nọrụ n'ofe wee na-agụla akwụkwọ maka gịnị ọ na-azụ ya asị n'ọnwụ nwaanyị ọ ya anụ nke nwoke ejikwu na ego ya ka o mechalụ o mekiri nke nwaanyị ọ dị comfortable nke nwaanyị wee ji isi aka wee jee họrọ nwoke dị ya mma wee kpọghata kpakpa ka nke nwaanyị na-agraduate ozugbo nke nwoke jee mee ego ya nọrọ ya my guy nọzie na US ebe ọ nọ wee bu aka n'isi wee nụ ihe mere bu aka n'isi obi wee na-agbawe ya ọ na-akakuleti godo ego one ya rigoro n'isi this girl ọ na-akakuleti time ya west go n'isi this girl
ya ka ọ kpọrọ wee na-ajụ m why afa ji emislead mmadụ nsị ya na afa emislead gị nọ ngị nwa mislead onwe gị. Nọmba 1 godu na ọ bụla ngị nwa kwesịrị ije gbadata afa nọ nna gị ya nọmba 1. Nọmba 2 wee bụrụ na ka ijere gbaa afa ijekwara gba njụ. Ịgba afa dị iche, ịgba njụ dị iche. Ijekwa ọ ije gba njụ nke nwaanyị. Oke ka ị gbasịrị afa n'isi nke nwaanyị, o nwekwa ọ dị ihe dibịa sịrị gaa ya eme n'isi nke nwaanyị, ọlụ ahịa alụ ma isetụrụ ndị otie n'ihe ndị ọzọ imekwara ya. Nsị ya na ọ bụla afa mislead ya na ọnyịnya nwa na o kwesịrị nsị ya na ị kwesịrị take 100% decision about marriage just based on afa ịgbalụ. Nsị ya na ọnyịnya nwa mislead la onwe ya na ọ bụla afa. Ịma mgbe ụfọdụ adị m amụ ihe ndị mmadụ na-akpọ na afa gba afa. Some people are just in that state that now without gba afa they cannot take simple decision about their life intelligently. They cannot apply their intelligence and them akọ na uche fa ji wee bụrụ mmadụ. So nwoke ibe nwee na-ebe akpa alịrị na ọ zụchara nke nwaanyị happier despite na ọ gbachara afa. Ihe ọzọkwa m chọrọ ikwu bụ na ọ na-adị mma ngị nwa bụ nke nwoke na-achọ ije nụbata nwaanyị malụ na mmụọ na-eso ụmụ nwaanyị erika. Ụmụ nwaanyị bụ mmụọ na onwe efa. Nwaanyị bụ ezumezu mmụọ. Mmụọ na-eso nwaanyị buru ibu. Na nwaanyị na-abịa ije dị na be gị mmụọ so ya erika. Mmụọ niile ọ na be nne ya soe. To be frank with you, mmụọ nọ na be nne ya dị 100 500 soe. And onye na-eje oje dọpụta ọyị ya facha niile soro nke nwaanyị jewe be di ya. Wee ka ọ na mmụọ nọ na be nne ya 100 at the end of the day ha ezuo 150 ya bata na be maka onye gawa kpọrọ onye ke na-asị hey friend come o wee nwa ada na-eje ije dị anyị eso ya asị ya true ọkwado ọbịa osori ya facha niile akwa ya na line so nke nwaanyị jewe be di ya. Ndị ikwu nnekwa the same thing ekuo onwe fa kọmọ bịawanụ o nwere nwa anyị na-eje ije dị bịawanụ ka iso ya fancha niile eso ya. Mmụọ na-eso nwaanyị erika. Mmụọ so nwaanyị erika. Nke nwa na onwe gị bụ nwoke na-anụbata nwaanyị malụ na ị kwesịrị ịkwụ n'ụkwụ gị na-abọchi na mmụọ ka o wee nwee ike wee kpe uche ụda the force so nwunye gị okwe gị wee chụọ maka na ụfọdụ ụmụ nwoke akwụla ọfụma na mmụọ na-abata na nke ha nụbata nke nwaanyị otu a force so nke nwaanyị aja amụọ fọdụ ka ebe tuela ja amụrụ mmadụ fada ọkwa ya ọdaruchacha ya na ọfụma business nghasa everything nghasa ndụ ya atọ na upside down ọ sị na chi ya egbuo ya. O jee n'afọ a na-asị ya n'ọkwa nwaanyị ọ na-anọ nọ ndị otu ya. O nwere ife nwaanyị merụ ọbịa bụrụ ndị otu ya nọ na ife merụ na ngị nwa na onwe gị ịkwụzụrụ akwụzụ na mmụọ dịka nwoke. Na nya foundation eboro unu enu esiri ike. Ụmụ nwaanyị na ọdụ ka unu enu nya heavy desem na ngị nwa nwoke ya ebudue ikwesị ka foundation gị ka awụọ ya with concrete with shippings with cement nya awụọ ewusie ya ike. Ọ ya nke nwaanyị ahụ bata with forces so ya no ọ balance ya. Ikwesịrị ịkwụzụ nwa bụ nwoke na-eje nụ nwaanyị. Adịghị a na-agba gị, it's not about whether ma nke nwaanyị ọ wụ eze nwaanyị ma na ọ bụla eze nwaanyị. I'm not talking about that terminology. I'm talking about nwaanyị by virtue of one being a woman. Mmụọ so ya erika.
mmụọ so ya weda ma ọ na-aka ụka nwere ike nke nwa ha bụrụ Christian na-ekpere Jizọs ọ ghọtabere onwe ya eni bi na eni nwaanyị ọbụla efọrọ nọ n'ụwa mmụọ so ya erike. That's why if you are dealing with a woman, be careful. Any woman at all, I'm not telling you whether it's a why or whatever. As far as all why, bottom mad, yeah, So now go on work. Ije no why. Man on this share ben nage, makulo the shigi. On webelo, a mablo, my holly fan a herself. I will remember. Or nothing. Just na-aza nwoke maka na ibu amụ sọsọ amụ ibu n'okolo nya ihe merụ gị nwoke ịbụrụ ọnụ nwoke ọ bụrụ onye bụrụla na amụ ọ bụrụ nwoke na ịbụrụ nwoke ị kwesịrị ikwuzu ka nwoke ike ngaga adị ile ọ ya nwaanyị bata otu anụ ihe niile aba ịmakwa na mmụọ ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị mmụọ sofa bata na ndụ gị ngụ abụ nwoke abata owewe na nke nwoke bụ ofeke iwe agba mmụọ ọsọ nke nwaanyị. They will not like to be loyal to you maka na ịbụ ofeke ha ama ndị loyal to you. Ị na-agba nke nwaanyị okwu ọ na-asị ụta kpuchie ọnụ shut up and sit down. Ọ na-agba gị okwu anyhow ọ mmụọ so ya na-etrigger that thing n'ime ya. They don't want to be loyal to you because na ekwuzuru akwuzu dịka nwoke ịbụ ofeke and the mmụọ so nwaanyị anaghị alike ịdị loyal to ofeke. Anya mere na ụfọdụ ndị n'ime anyị anọta nwaanyị mmụọ adara ife anyị na-emegasasị o mere mmụnwa anọrọ nwaanyị as a Christian. Yes, as a matter of fact na chọọchị ka m nọrọ iwe afọ nwunye m oge m nọ Unizik na my final year. Was it? Emechagono final year na-echezi ịga youth service. And we meet here. She was one of my students in one of the class now organized for Queen of All Hearts. Now Unizik chaplaincy Oka. She was one of my students. The very last class I organized, now that chaplaincy. She was one of my students. I picked interest in her. So we married as a Christian. I met Shannon wedding na church. I met Shannon me henina. Ezigbo ofeke ka mbọ mgba nya ofeke nke m wee amadụ m mgbe ekere nkwa ụkwa ha itibolebo nke m wee ọwadị ihe a na-akọ na mmụọ na ọdịnala doro m anya sụsọ Jizọs na Mary wee ihe dum n'ụbụrụ wee nụwata this woman family m nne ebere nje ọdụ maka ebu m ụzọ je mee ego mechie ego dan je gbaa nkwụ ya mago that time maka m gụchara akwụkwọ ozugbo mechaa youth service bido more business baa ozugbo na business ihe niile sala ọkụ. I was doing so well in business, doing so pretty well. Megide nnụchala na nwaanyị wee fisie my wedding. Emechara m ego nwaanyị mechaa gbaa nkwụ wee mezie na Lagos ka m mee wedding na April 14th. Adị m echefu 2018 April 14th. Nwanne immediately messed that wedding. Mgbe aka mmụọ ji wee uchefa wee bụrụ kịta anụ wee lọtụgo mgba ọgụ wee su agha wee da. From that April I started losing my clients, my customers. Then na-ebinye m ego na-ebinye m ike. Them na ha na-akụ ezigbote business deal na-enyenu m ego. I started losing them. Onye na chat ezi akpọ na phone ọsị m I will get back to you, I will get back to you. Otu aka nwoke si wee megido business wee na-ada. I will get back to you, I will get back to you. Ekpecha ịma ime onye mee ebere zụta sef onye ọzọ cha o mee return kwara ya ọsị na ọ bụrụ ihe aka ya chọrọ sorry o get refund kwa ego ya. Ihe aka nwoke megidolu from that April. Later on now, the thing megide yourself. Mụ na nwunye m mechara gbasa anụ ịnweta ihe a na-akọrọ gị. Nwunye m mechara gbakọrọ ụmụ m nalie.
mesha no gbakọrọ ụmụ m na dị enu wee mesha nwoke wee megido n'ife nnụnụ wee mesha wee chọpụta ife onye na-eme ha so nwoke emegidoziri ife wee chọpụta ife na-eme ya wee bido hazisiwe ife hazisiwe ọnọdụ nwoke wee nọ ọnụ ka nwoke si anọ maka na ife mere nwoke abụọ n'ibu amụ na-atụ nwaanyị ime ọbụla nya mere nwoke ọ bụkwa na ịbatara ego mere nwoke ịkwụkwa akwụ so ka m medosiri emechaa at the end of the day I and my wife were back together again and everything have normalized balance keta anụ aka ibidolu nya bụ marriage ewata na nwoke ibu ofeke je nọrọ nwaanyị ọ jọgburu onwe ya n'ibu ofeke je nọrọ nwaanyị ọ na-agalụ gị bụ na ndị isi ebe nna gị asụọ na-alụ gị ụzọ just like ihe a na-akọ about energy reservoir of the family ọ ka nọ intact onye mere na ịnụta nwaanyị lodo ezumezu mmụọ so nwunye gị asụtụghọ gị n'ala maka na gịnị na foundation gị siri ike ị na-eme ya iche na right gị na gị nwa bụ nwoke for you to bring in a woman into your life esi na ime na-ego ya na ọwụzi nwunye gị ọkwa nwoke nụọ nwaanyị mmụọ amalụbe ehe na nwoke nụrụ ana nwaanyị mmụọ amalụbe maka na nwaanyị na onwe ya bụ mmụọ so na ngị nwa nwoke na-eje nwata nwaanyị kwesịrị ịkwụ akwụ kwụrụ ọfụma malụ onye a medo chi gị na chi ga-adị na mma gị na ndị isi ebe na adị na mma gị na aja anị be nna ga-adị na mma gị na ndị ikwu nne ga-adị na gị na ọlụsị bụọ na-adị na mma gị na ife niile gị na ya yi wee bịa ụwa gị na ha yi wee bịa ụwa adị na mma ọ ya abụ ịnụwatazie nke nwaanyị mmụọ ndị ahụ so enu wee bịa fabia fadiloya fa nọrọ ọnda ezumezu gị ndị isi ebe ọnụ nya na-egbara nwaanyị okwu ọnụ ihe ikwuru ị na-eme ọdụ ka iji atụ n'ọnụ jee mara ọra mmụọ so gị dịka nwoke tupu ikwuweri okwu ije nụta nwaanyị dokwa chi gị onye ụwa gị chi gị na-enye nri na-enye ya oke na-enye ndị isi ebe ụlọ oke and ọ na-adịkwa mma tupu ije esi na ịnọ iji anọta nwaanyị mee ka ndị isi ebe ụlọ mmadụ ọ na-ahụ ndị mmadụ ya bụ fachi na ha na-achọ ije nwaanyị ihe a bụ ụzọ gbata ha n'uche oke eje gbaa afa no the first thing ị kwesịrị ime bụ nwanne gee ntị ịbụrụ nwoke ịchọ ịnụ nwaanyị the first thing ị kwesịrị ime bụ golo ọjị golo nkwụ golu ofu oke ọba ọkụkọ kọk gotia inye nna isi ya na ịchọrọ inye ndị ishie nni mbọsị a ya eme ya ihe eji ọnụ ihe anọdewe nna gị ahụ na okwu a na ndị ishie bụ ọnụ ihe anọdewe ya i wee gwa ndị ishie ihe iji mee wee wetara ha ọkụkọ wetara ha ọjị na nkwụ na ọ bụ maka nwaanyị ọnụnụ ịgwa ha na ọgbọ onye dị otu ya kpọrọ fa afịa n'obodo dị otu a kpọrọ ndị ishie afa nke nwaanyị ya kpọchacha ya odofe anya na ịmakwa ebe ị na-aba nọọ Ngozi ka nwa Okeke from obodo dị otu a n'ọnya ka ị na-ekwu okwu nya ka iji wee bịa nọọ ka ị gbafa na ya nwata nwaanyị niile na-ekwu okwu ije nọta ya maka na nwanne ka m gbakwa gị
nwaanyị na-eje nụbata na that family ọ bụrụ ọkwa sọsọ gị na-anụ ya agwa gị na nọmba 1 n'ogodu nna gị iwu onye na-eje nụtara gị nwaanyị onye nna ya nọ ndụ ada anụ nwaanyị ọ nna gị na-eje nụtara nwaanyị maka na itorubeghị iji aka uje nụrụ nwaanyị yes idugodu 50 years mana nna ọ ka nọ ndụ idu 50 years mana nna ọ ka nọ ndụ i wee chee ije nụ nwaanyị nwanne ọ bụrụ ngị nwa na-eje nụ nwaanyị ahụ ọ nna gị ahụ dọ ndụ na-eje nụtara gị that woman nya ya eje mee ego ya wee kpọrọ ya kpọọ ya mbọsị nji eje mee ego nwunye m haha anọdụ m ime ebe a nọ wee mee ego ya ọnọdụ ojide ọcha amaghị m anọ m n'eli ọ nna m diọkpala anyị and then my uncles them ọmfa nọ n'ime m je amaghị m na-ego na-edo otu a ka emere n'isi nwunye m amaghị m ọmfanwa adịghị m ego ahụ ụnyaahụ dị original ya nụ nwaanyị ịma na-emecha the end of the day ada anyị nwaanyị our elder sister nyewa onye jerụnụ akpọrọ nke nwaanyị kpọọ ya n'aka ọ ka anyị na-arụteziri ka ha siziri m mgba lekwa ya nwunye ọ nna gị uje na-eje anụtara gị nwaanyị ọ bụrụ ngị nwa na-eme ya na-eme and nwaanyị anyị na-anụta ọ bụrụ ọsụsọ gị na-anụ ya ma ndị ichie ebe nna gị na-anụ ya maka na nwaanyị anyị na-eje ịnụbata na ngwulu ahụ you are making a history that will continue till whenever you are bringing in a new blood into the family that will continue till your lifetime. Therefore, it is not a child play. But if I love you, I love you. You wanna know why by I love you. I know why by internal, by compatibility. So why in I know what and not just in I know what on this year why. In I know what more and a ban naga in I know what why. Ima oguba ya mbụ ofe ihe ọ na-akpọ nwunye m ọ bụ nwunye m nya nwunye ya ọ na-ọchị ịgwa m okwu gbasara nwunye m ọ sị nwunye ya nya nwunye m kedu ka nwunye m merụ nya ọ ya personalize ya na nwunye nke ya oguba ya maka na yes truly ọ nwunye ya ka ọ bụ otu aka ọ dị ndị ichie so ị na-anụtalụ mmụọ niile ọ na-abụ ọnụ datụ nwaanyị ma agwụ bụ na ị na-anụtalụ ha datụ nwaanyị so it is not a child play ọ bụrụ ife I love you na-akọrọ bish is need ịsa anya mmiri dị very very careful mara na ihe ị na-eme bụ something that is changing a history forever in your family ị ga-adị very careful maka na nwaanyị ahụ bata wee tụọ mmụọ ọ gbaghịkwa na mgbọrọgwụ ahụ ọ gbagharị ya adịgido for ages. What I na-agba gị that is why you are very careful. So i wee golo ọjị a na mmanya ahụ na ọkụkọ ahụ nna gị wee duru jee n'okwu ana wee nọrọ ebe anyị wee gwa ndị ichie na onye dị otu a ka ị na-ekwu okwu ya nawatalụ fa maka mfọ maka ị na-anụwatalụ na onye dị otu a ka ị na-biko na ọ ka ha tinye aka wee jee gbaa njụ na mmụọ ghọta ihe ha na-ekwu maka na a na-agba njụ na mmụọ na-agbakwa na mmadụ ka nna gị bụ onye ichie nọ ndụ na-agba njụ na mmadụ ka nna efa nọ na mmụọ na-agbakwazi njụ na mmụọ ọwụ ọjị ahụ na mmanya ahụ iji wee weta na ndị ichie nya ka ndị ichie ya ewolu wee jekwu ndị ichie nke nwaanyị na mmụọ wee je gbaa njụ na mmụọ wee je gbaa njụ ndị ichie be nna ga-ewe jekwu ndị ichie nke nwaanyị wee sịfa o na nwekwara ihe nwa anyị butela te okwu o wetala anyị na tebụl ọ na-ekwu okwu ịbịa na nwa ọnụ masị anyị nụatala anyị nwa ọnụ ewee mee agreement na mmụọ ahụ ọ wụrụ ndị ichie to ndị ichie ma mmụọ a na be ọnụ ma mmụọ fine ịfụ
maka ndị ichie gawa fa akpọrọ mmụọ niile ọ na-ana wee jewe n'ọfọ awa isi mmụọ. That is why you need ije n'okwu ndị ichie n'ọfọ aka ya akpọtọrọ first before ikwu okwu alụsị ndị ọzọ ma ọ bụ mmụọ ndị ọzọ. Nọ ndị ichie ogo nọmba 1. Iwe gote nyawa ọjị ahụ, igote ya nkwụ ahụ, iwe gote ihe ọbara ka e wee si irue, iwe jewe n'okwu a na-abụ ọnụ nna gị ewee duru ewee ruo ebe a ịgbacha ndị ichie eji iji ma wee bịa nna gị akọnkludu ọwa dị ọjị nye ndị ichie nke fangụ ata nke atụọlụfa mmanya egbuolufa ọkọ esierie. Nwanne ịhafego ihe gbasara njem anụ nwaanyị gị ịhafego ya n'aka ndị ichie. Fa ejizi aka ha je gbaa njụ onwegodu onwezie ka ha si wee jewezie ịgba njụ fa wee chọpụta na ebe ị na-echi ya eji ịba na ọdụlọ in line with their own. Efu in one word or other ha ga-etinye ha ga-agbasa gị na that lady before you will not even know how it will happen. Ma ndị ichie ga-agbasa ọnụ. O nwere ike ọ bụrụ just tiny thing ya ha ka mkpụrụ aja dị na that shouldn't bring an issue. If you were a big issue separate ọnụ onye ọ na-ejewere onwe ya ọ na-ama nnụ. Ejikwanụ ndị ichie idina na fa abịa gbawa na nlọ nọ mfa merie na ebe ahụ n'ụzọ agaghọ. Ọkwa ike ngwa na onwe ga-ejekwa n'afa gbaa afa kọọ ihe ọkọrọ mana ndị ichie onwe ha nwe the final say. Nya bụ ekwu n'okwu maka ije nwata nwaanyị weta ọta eje kpọtụrụ ndị ichie be nna gị maka na ọmfọ maka ị na-anụwata dị nwaanyị. They should know and they should be an approval. Fasi wee je na ịma nje. Do you understand? And niile eji ije gwafa ị ga-ejiri ile ọjị na mmanya and tinye ihe ọbara ofu oke ọkpa iwee je maka na ihe ịbịara wee serious something. Fa ka ha wee nwee ike gbalụ njọ na mmụọ. Ọ bụ na ha gbachaa dị njọ n'ụzọ gara ịfụ ha mgbe aka ya afụ n'ife o nwere ike before ego ya eji wee jee mee ihe nwaanyị ịka na anya ị na struggle to get it. Ndị ichie dị ha anaghị na approval nya ha gbachaa njọ nnọọ wee na nke nwaanyị na ọ dabara nnọọ n'ife ya dị mma ịfụ ya ego ya eji wee jee mee ihe nwaanyị a fa ga-ewere ya sujuo oge ya n'akpa. Ọ dị ka magic. Mgbe aka ya na wee bido na-asị hey this woman is a blessing to me. Ihe ama nọ ndị ichie ebe nna gị fenye gị ego ahụ ka inye aka ịgbapụ ya ọsọ na ha ala aka nke nwaanyị ka anụwata ya anụwata ozugbo ka ọ bụrụ nwunye fa. So o wee bụrụ nyaahụ ife dị n'ife ngụnwa bụ onye na-achọ ije anụwata nwaanyị saa anya mmiri mmụọ so nwaanyị erike and ka ị na-anụwata nke nwaanyị ahụ kaba alụ. O nwere one secret nna ada enyewe ndị mmadụ ka gịnwa bụ nwoke ji anụwata nwaanyị. O nwere ha na-akpọ ịwụ mmụọ ụkwụ naanị. Ịwụ mmụọ ụkwụ naanị kaba alụ ka ị nụwatachara nke nwaanyị kabakwazie alụ ka ị nyekwazie ezumezu so ya ọnọdụ na be gị by the virtue of ịdọ okwu ana ezumezu nwunye gị. Ihe ahụ secret ka na-enye many people amara ife many dibia amara ife a na-agba gị. Dọọlụ nwunye gị okwu a na-ezumezu okwu a na-ezumezu na be gị. Okwu a na-ezumezu ahụ wee ebe ahụ ka ị ga-anọ wele enye onye owe nni. Cheta na ka nna ujelu mee ego ya wee kpọọ ego asị nwunye gị. Nna nke nwaanyị ahafego nna gị nwe authority over the woman. Then nna gị wee bịazie mee gịnị handizie that authority over to you as long ka ọ nọta the woman. Therefore the responsibility lies on your shoulders maka ịdị na-efeed ezumezu mmụọ so nya bụ nke nwaanyị. Ọ bụrụ nke nwunye ochie inye onye owe nne ojekwube dibịa nọ ngị nwa ụdị ya ga na-emerie ya ma ọ bụ onwe ka ọ na nwaanyị nụtara uwe onye ụka na ọ da-akọ ụmụ akụkọ ahụ. Nwanne kaba alụ ka ị dọkwara ya ezumezu
okwu a na-ezumezu na okwu a na-ezumezu ya ka ya nọ wee kpọkube mmụọ niile sue wee bata na be gị. Agbara gị na ka ọ na-abata na be gị mmụọ niile nọ na be nna ya esue, mmụọ niile sue n'ikwu nne ya esue wee bịa be gị. And agbara gị na onye bịawa kpọrọ ọyị ya onye bịawa kpọrọ ndị ọyị ya bịakwa no ha o nwere nwa ada na-eje ije eri bịa na ka isue onye ọ na-akpado so ejewe align up wee ka abịa na be nna ya ọ na mmụọ na ebe ahụ 100 by the time fire invite their friends ya esocha ha feruo 150 fachari na-abata na be gị. Ị mara na ihe bata na be gị buru ibu ka ha na-abata ka ha bụ ma ngọzi ma ihe ndị ọzọ so ha were abata. Therefore there is a need for you to give them a recognized position in your house. Iwu ọfọ ụkwụ na ana ka fa na-ada na-akwụgharị akpasasịrị gị ife dọọlụfa okwu ana ebe a ka ya nọ wee gbakwa ezumezu ya bụ mmụọ so nwunye gị wee bata be gị ma chi ya onye owe ma ndị ichie o ma aja anị be nna ya ma ugwu be nna ya ma udo be nna ya ma mmụọ ụlọ mmụọ ma ndị otu ye bebi ndị otu mmiri ndị otu enu anị ya ma dị mmiri ezumezu mmụọ niile ụlọ mmụọ so ịdọrọ ha okwu ana ịdọrọ ha ya okwu ana ahụ ị nọrọ ebe ahụ egbuo fa anụ wee kpọtuo fa ebe a ka ya anọzi were enye onye owe nne onye owe ma ọ na-ije n'afa asị gị na mmụọ be nne ya na-anakwa oke na ogwu be nne ya na-ana oke ijecha anata ime gịnị na okwu a na-aka ya na wee kpọkụnya bụ ogwu be nne ya gbuori ya anụ onye idu ọzọ ijewe be nne ya mana ọ chọkwara ije be nna ya o jee o mana okwu a na-ezumezu anyị dọrọ ya na be gị ezumezu mmụọ niile so ga na-eri oke ebe ahụ. Ma ndị otu mmiri even ị nwere ike ị na ebe ahụ gbuoro ndị otu mmiri anụ chukwu afa meerufe ife ebe ahụ. Ihe abụ ịwụ mmụọ so nwaanyị ụkwụ na ana o ya emekwu ka ụkwụ sie nya nwaanyị ike na ana ngozi niile fa bụ wee bata na be gị efu ya ọchịkọ. Mana ọ bụrụ na ị na-ata nke nwaanyị ịkwụba ezumezu so ya n'ilo fa na-akwụgharị otu a ka anyị siri wee na-aghasara gị ife ị na-afụ ya na mgbe anya. Ihe ahụ secret ka nyere secret ka nyere ife. I have recommended it to many people and ha mere ya ya o were ọkwa onye ọ mechaa ya otu anụ after some time ọ bịakwute m otu asị m Ezinwa that na all the problem I've been having so far ever since I married my wife just got solved just by one single thing ịgbara m mmemme nsi fa na efugon. Many dibia will not ọ bụla onye mara ọgba many dibia don't know this and I'm telling you. If I watch is here this my video now onye ọ na-amụrụ ya ịghọta wụọ ezumezu so nwunye gị ụkwụ naanị wụọ ụkwụ naanị ọ na-adị mma ọ na-amagbu onwe ya ọ na-amagbu ma ogoro n'onwe ịmana o nwere ka ife ya esi wee na-eme na ndụ that your wife even o nwere ka ihe mebi na ahụ adịrị or something i were ife dị aṅa ihe dị aṅa jee n'okwu a na ya kwubie okwu ebe ahụ ife ihe ahụ na-eme ya akụjụọ. Yes, because it becomes a point of contact with ezumezu mmụọ so. Na big secret I give on so Ezinwa Anaedo dogwu. So ekene m ọnụ. I think we have to stop here. It's getting dark. Thank you for joining me today. Please, topic in treaty today is quite very important. Try to share it. Let others receive it. Help to save marriages. Anụ ọta ata agbasa echi ọ jọgburu onwe ya o juziri eju everywhere. And the kabalo ịnụbata nwaanyị na be gị gosi ya n'obi gị gosi ya n'obi gị and where nya je ebe nne ya
pụta ofu ukwu osisi ma ọ bụ otu ofu mkpụrụ osisi bịa kụọ na be gị. Aida na o jee na be nna ya o nwee obere ukwu osisi na-epunite ọfụ ya kwote ya n'ukwu. O kwote ya n'ukwu, ọ bịa na be gị gosi ya ebe ọ ya eje kụnye ya n'ala obi gị nke nwa bụ di ya. O ruo ọzọ ya n'ala obi gị. Aida na osibe nna ya weta ma ọ bụ nke nwa bụ di ya enye ya ofu mkpụrụ osisi. Ịkpọrọ ya n'aka, jide ya n'aka, ịkpọrọ ya jee n'ala obi gị si ya osisi a nyelu kụọ ya n'ebe a. Ọ kụọ ya. Ma ọ bụ ijiri aka ịkpọrọ ya iru ebe ahụ ịkụọ isi ya na-akụ isi a n'afịa n'ọnya nwe. O nwere ike ọ bụla ọgbọnọ. O nwere ike ọ bụla ugiri. O nwere ike ọ bụla ụkwa. O nwere ike ọ bụla mango. O nwere ike ọ bụla ube oyibo. O nwere ike ọ bụla nkwụ. O nwere ike ọ bụla kekwunya ukwu isi ọzọkwa. O nwere ike ọ bụla akị oyibo. O nwere ike ọ bụla nnọọ just any tree. Gbagbo nwekwa ike bụla isi mmụọ like ọjị ma ọ bụ isi ọbụla ma ewuru osisi gaa n'anọ too. Ịghọta ya kụọ ya n'ala obi gị. Osisi ahụ ọ ya akụ n'ala obi gị dị highly significant. Ọ dị highly significant. Ka isi ahụ na-agbanye mgbọrọgwụ ka nyanwa na-agbanye mgbọrọgwụ. Ụmụ ihe a na-agbacha gị ebe ife gị nwa bụ nwaanyị ga-enyere gị nwa nwaanyị aka. Okwu eruo oge a na be dị gị, okwu esie gị ike ma mmụọ ma mmadụ nọ na be dị gị recognize ya gị. Ọ bụrụ nke anụ ọta agbasa echi ma ọ bụ na ya nọrọ ịmụta ụhọ nwa a na-akọrọfụsị akụkọ. Yọta ihe nkwuru. Ihe awụ ihe a na-eme ụbọchị wuru ugbo. Na isi ahụ ngị nwa bụ nwaanyị na-akụ ya n'ala obi dị gị dị highly significant. O nwere ọgbọnọ egburu na ana obi ma side ana. My father mechara nye m side ana aka dị ọgbọnọ dụbu. Nnu apụta m ụwa fụ dị ọgbọnọ. Ọgbọnọ a buchachara ife ọ na-amị na ọgbọnọ. My mother ji ọgbọnọ a were akpa ego oge dị ọgbọnọ nọ. My mother wụ onye nwe ọ nna m nyere ya kụọ. Nna m wụ onye nya my mother batalụ kụọ dị ọgbọnọ. My mother rip gudo and ihe ọgbọnọ a na-amị. Ọ na-amị ego ọ na-ebi ego my mom. Bata na oge egburu dị ọgbọnọ. O wuteka my mom. O nwere ihe mere eji wee gbuo. Ịghọta. Aka ọ nọ close to boundary with other people's land. Mana ọgbọnọ a nọrọ years. Ọ nọrọ so many years. Oge my mom bịara ije dị ka akụrụ dị ọgbọnọ. N'ezianụ maka my mom batara mụjuo mma mụjuo ụmụ everywhere. Ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị. Ịghọta. Nọkwa na-anọ ọnụ. Ya na nna m dụkwanya abịa nnọọ blọ nke amụna anụ ọta agbasa echi. Ụmụ ihe ụfọdụ Igbo na-adị eme na-adị highly significant. Nji agwọ n'Igbo anaghị anụ nwaanyị based on ịfụnanya love. That love ọnụ na-akọ is an illusion. It's an illusion. It's not real. Enwere ihe karịrị love na marriage. So ekenere m ọnụ. Thanks for joining me today. I have to stop here. I think I've reviewed a lot enough. So thank you. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary na omenala Igbo. Ka emesịa onye afro taa a ga-afụkwa ya echi. Daalụ.